ụmụ nwaanyị before ị na-eje ije dị ị na-anya ọbụla ndebe di gị alaike oge ma nne di gị ma ụmụnne di gị abakwana ije ahụ. Mana ọ bụrụ na ị baa ije ahụ before ị notice na ha like oge nwanne, be very careful. Be very careful with them. Abakwana be mmadụ anyhow. Abakwana anywhere ifuna. Anakwana mmadụ ihe eri anyhow. Ị ya amụrụ anya ka azụ. Anya gị kwesị isi n'ihu ga ige n'azụ. Be very careful. Mara ka isi eso ha. Emekwana mmadụ ala ọbịa be gị anyhow. Ịbakwana anywhere ifuna. Uche gị dị ya. Anakwana mmadụ ihe eri anyhow. Ma ọkwa ndị ihe so na-aka akụkọ ebe ahụ. Ị kwesịrị ịmụ anya ka azụ. Anya ga-asa. Ị na-anụ ya maka ndụ gị. Maka ndụ gị. Ịghọrago. Ọ dịkwanụ.